mmadụ ịhụnanya gị dị ukwuu ma ụwa niile juru na njọ ịkpọasị igbochu igbu agha Chineke anyị onye dị nsọ ekwesịghị ekwesị anyị na-ewute anyị n'obi onye nwe anyị zọpụta anyị biko nna mere anyị ebere n'ihi ịhụnanya Chineke onye ọkpara ya ka onye ọbụla nke kwere na ya ghara ịnwụ ma nwee ndụ ebighị ebi Chineke anyị onye dị nsọ ekwesịghị ekwesị anyị na-ewute anyị n'obi onye nwe anyị nzọpụta anyị biko nna mere anyị ebere ya mere ụmụnna m kunu kwe na Jizọs Kraịst bụ onye nzọpụta naanị ya pụrụ ịsachapụ njọ ya mere bịakute Kraịst ugbu a Chineke anyị onye dị nsọ ekwesịghị ekwesị anyị na-ewute anyị n'obi onye nwe anyị zọpụta anyị biko nna mere anyị ebere nwanne m rapụ akụ n'ụba nke ụwa mata n'ụbọchị na-abịa emesịa anyị ga-ahụ n'eluigwe ezi akụ nke kasị akụ nke ụwa Chineke anyị onye dị nsọ ekwesịghị ekwesị anyị na-ewute anyị n'obi onye nwe anyị zọpụta anyị biko nna mere anyị ebere ya mere ụmụnna m kunu kwere na Jizọs Kraịst bụ onye nzọpụta naanị ya pụrụ ịsachapụ njọ nwanne ya mere bịakute Kraịst ugbu a Chineke anyị onye dị nsọ ekwesịghị ekwesị anyị ọ na-ewute anyị n'obi onye nwe
Ugoeze,
ikuku na-atụ oyi, ụgbọala na-anaghị akụ mgbarịmgba, onye ori, oke na-enweghị onye na-agaghị eketa ya, ọnwụ o metere onye ọbụla n'ụra, o mere ụzụ tọọ n'obodo, o mere dịka ọgụ ụba akwa ka nwata, o jide dike n'ala ọ dịka ebe ji nwaanyị, onye isi na-anaghị ahụ ụzọ, onye na-enweghị nsọpụrụ ebe onye ọbụla nọ, ọnwụ oke agbọ na-anaghị atọpụ atọpụ, ọdọwa osimiri n'anya ụmụ mmadụ, egwu onye ọchịchị, nkasi obi onye ụwa ahụhụ maka ị ga-akwụsị ahụhụ ya, o wee ihe ubi mgbe ọ masịrị ya, o wee ebe o si chọọ, ọ bụ na ntakịrị ọ bụ na nnukwu, ọ napụrụ ụmụaka ndị mụrụ ha n'ike, ọ napụrụ nwaanyị isi mkpa otu mkpụrụ anya ya, o gbuo onye agha, ọ kwapụrụ osisi ji ụlọ, ọ kwapụrụ aja ụlọ, onye arụmaala, egwu onye ọbụla, akpọrọ nga asị, ị chere na ị na-emegbu ụmụ mmadụ, ị maghị na ị na-eduga ha ebe na-enweghị ọnwụ dị ya, ebe bụ naanị ezumike. Ọnwụ ịbụ ejula nke e chere na ya na-asụnye ọkụ sọgbuo onwe ya. Yendya di ma banu ke kwesu
ekwesu nisaralu ya mekunasi nyende bima ihe emebiwo ụmụnne m ndị be anyị ihe emebiwo na mbụ onye ji ụkwụ aga na-arị elu ugwu na elu osisi ebe ọ na-ezere moto ka ọ gafee. Taa moto arịala elu poolu rịa elu osisi ebe ọ na-ezere mmadụ ka ọ gafee. Na mbụ udele na-eri ozu onye nwụchiri ụzọ, ma taa otu ihe siri mebie emeela ka udele ju iri ozu were iwe rapụrụ ya ndị polisi na ndị nlekọta ọdịmma ụmụ mmadụ ka ha buru. Ụmụ mmadụ emebiwo ụwa, ihe Chineke kere ka o nyere mmadụ aka were iwe si mmadụ tagbuo onwe ya n'ahụhụ. Ihe emebiwo. Onye ọrụ ga-etipu agadi egwu n'ezekwa ike ga-ebe akwa ọgadi egwu, ọ bụ iro ga-akwụta ọgadi egwu, ụbọchị oke iwe m ga-adị egwu. Ntigbu nzọgbu dị n'ụwa taa emeela ka iwe wee Chineke. Mwụfu ọbara dị n'ụwa taa emeela ka iwe wee Chineke n'ihe o kere eke. Anwụnta na chinchi were iwe bịa ọgụ n'ezinụlọ ọbụla ịbụ ọbọ n'aka ụmụ mmadụ maka ọbara ndị omekome na wụfu kwa ụbọchị. Ihe emebiwo. Na mbụ onye nwe ụlọ tie who is that, onye ori agbafue. Ma taa onye ori tie who is there, onye nwe ụlọ aba nshi baa mamịrị tupu ọ hụ ndị jụrụ ajụjụ anya. Chukwu kere igwe n'ala ekwuwakwuzi ụbọchị oke iwe m ga-adị egwu, ọba egwu ga-ebe akwa ọgadi egwu, oke ime ga-eti mkpu ọgadi egwu, okwu mmadụ ga-akwụta ọgadi egwu, ụbọchị oke iwe m ga-adị egwu. Ihe emebiwo. Nkịta ataala ọkpụkpụ anya wara ya n'olu. Ị hụla na papa iberibe atụọla ada ya ime wee tee ya n'ihi ihe ọnụ ụwa ga-ekwu ma ha anụ ya. Nne na nna ekwerekọtala jee tee nwa ha nwaanyị ime n'ihi na nwanne ya nwoke tụwara ya ime ahụ. Ihe emebiwo. Ị hụkwara na nwata bịara iku nwa ekurula nke nne ya ukwu n'aka, nna ya ukwu wee tinye ya nke ya n'afọ. Si n'ebe ahụ nweta akara ugwu dị n'alụ nwunye n'odibo nke mbụ. O mere nne na nwa nke abụọ. Eze anụ arụ enwe mmeta ekwensu, nkịta nke mbụ nke ndị na-akwa iko. Chai! Chineke ekwela ihe ọjọọ. Ihe emebiwo. Ụbọchị oke iwe m ga-adị egwu, ụbọchị oke iwe m ga-adị egwu, mmemme m ihe ọ ga-adị egwu, mmadụ ga-achọ ọnwụ ga-agba
mmebi nwekwara mmezi ma ọ bụrụ na anyị ga-ekwe rube isi n'okwu Chineke dịka ọ ka na-akpọrịsị ya oku site n'olu onye amụma Azaya isi nke 2:15 site na amaokwu nke 6 ruo na nke 7. Ndị be anyị, chọọnụ Jehova mgbe a na-achọta ya, kpọkuenụ ya mgbe ọ nọ nso. Onye na-emebi iwu bịa rapụ ụzọ ya, onye na-eme ajọ ihe bịa rapụ echiche ya niile, ya laghachikwutekwa Chineke anyị, n'ihi na ọ ga-agbaghara ya mmehie ya n'ụba. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Anyị rube isi nye ya, ihe niile ga-adị ka o mere ya ka ọ dị na mbụ. Ekele na
niile bụ aja nke ugwu Kalvarị ekele na Ngozi gị niile ugwu na ndị nta ka anyị nyere anyị ekele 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 na nsọpụrụ n'ihi ido ka ụmụ nke idora ekele na ewo ụmụnna biko na ndị inyom tobenu Chukwu otuto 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 na nsọpụrụ n'ihi ọkpara gị nke inyere ụwa ekele na onyinye ka onyinye niile bụ aja nke ugwu Kalvarị ekele na gị nwere Chukwu gịnị ka ị na-ekwu n'ihi ihe niile nke Chukwu mere n'oge niile otuto nke Chukwu na ọjịja ya na ezi ekele ga-ejire m n'obi nnapụta n'ọnwụ na ezi nchebe ya na-arụ ike gịnị ka ị ga-enye n'oge niile otuto nke Chukwu na ọjịja ya na ezi ekele ga-ejire m n'obi ọgwụgwọ oke gị ma ndụkọ nyere gị n'ihe obiọma ya gịnị ka ị ga-enye n'oge niile otuto nke Chukwu na ọjịja ya na ezi ekele ga-ejire m n'obi ndụ nke zuru oke na-enweghị ntụpọ bụ nkwa nke o kwere gịnị ka ị ga-enye n'oge niile otuto nke Chukwu na ọjịja ya na ezi ekele ga-ejire m n'obi okere ụwa nka na ebube ya ọ bụrụ onyinye gịnị ka ị ga-enye n'oge niile otuto nke Chukwu na ọjịja ya na ezi ekele ga-ejire m n'obi nke dị n'igwe ma nke dị n'ụwa kedu ka ha bụ gịnị ka ị ga-enye n'oge niile otuto nke Chukwu na ọjịja ya na ezi ekele ga-ejire m n'obi ubi na-enye nri iyi na-enye mmiri ụlọ na-enye izu ike gịnị ka ị ga-akwụ n'oge niile otuto nke Chukwu na ọjịja ya na ezi ekele ga-ejire m n'obi ụzọ kene na nna ya na-akụ ụmụnne kene nye gị ọṅụ gịnị ka ị ga-enye n'oge niile otuto nke Chukwu na ọjịja ya na ezi ekele ga-ejire m n'obi Chukwu onwe ya nyekwara gị ndụ ya n'ugwu Kalvarị gịnị ka ị ga-enye n'oge niile otuto nke Chukwu na
ọjịja aha ya na ezi ekele ga-ejire m n'obi. Chukwu meriri ọnwụ n'ụbọchị nkatọ ka gị onwe gị wee dị dịka ya n'oge niile. Ọtụtụ oge Chukwu na ọjịja aha ya na ezi ekele ga-ejire m n'obi. Emebiwo ụwa gị Chineke, anyị emebiwo ụwa gị. Anyị emebiwo ụwa gị Chineke, anyị emebiwo ụwa gị. Ụwa nke i kere, nye ya mma, nye ya ụba, mee ya ka o zuru oke. Ma lee ihe mmadụ mere ụwa nke Chineke kere. Mmadụ mere ụwa ka ọ bụrụ ebe igbu mmadụ, ọ bụrụ ebe ire mmadụ, mee ya ka ọ bụrụ otu okwu, megharịa ya ọgbanyere ụgbọ agha ya, otu ịgwa nsị a na-emekwa ya, a na-ekwensị mekwa ya, ekwere niile ejupụtara na ọbọlasị. Chukwu na ụmụ gị mebiwo ụwa gị onye mere, ụmụ gị mebiwo ụwa gị. Chukwu na ụmụ gị mebiwo ụwa gị onye mere, ụmụ gị mebiwo ụwa gị. Ụwa nke i kere, nye ya iwu, nye ya udo, mee ya ka o zuo oke ya. Onye na-enyiwo ụwa gị Chineke, onye na-enyiwo ụwa gị. Onye na-enyiwo ụwa gị Chineke, onye na-enyiwo ụwa gị. Ụwa nke gị bụkwa naanị mma ị na-enwe, obi na nke zuru oke. Ma lee ihe mmadụ mere ụwa nke Chineke kere. Mmadụ mere ụwa ka ọ bụrụ ebe igbu mmadụ, ka ọ bụrụ ebe ire mmadụ, mee ya ka ọ bụrụ otu okwu, megharịa ya ọgbanyere ụgbọ agha ya, otu ịgwa nsị a na-emekwa ya, a na-ekwensị mekwa ya, ekwere niile ejupụtara na ọbọlasị. Chukwu na ụmụ gị mebiwo ụwa gị onye mere, ụmụ gị mebiwo ụwa gị. Chukwu na ụmụ gị mebiwo ụwa gị onye mere, ụmụ gị mebiwo ụwa gị. Ụwa nke i kere, nye ya iwu, nye ya udo, mee ya ka o zuo oke ya. Onye mebiwo ofufe gị Chineke, onye mebiwo ofufe gị. Onye mebiwo ofufe gị Chineke, onye mebiwo ofufe gị. Ofufe gị chọrọ ịdị nsọ, obi ike, weda na zuru oke. Ma lee ihe mmadụ mere ụwa nke
Chineke kere. Mmadụ mere ụwa ka ọ bụrụ ebe igbu mmadụ ka ọ bụrụ ebe ire mmadụ mee ya ka ọ bụrụ otu okwu ụra megharịa ya ọgbanyere ụgwọ ya otu ịkwansi a na-emekwa ya a na-ekwensu mekwa ya ekwara n'ihu kedupụtara na ọ bụ na-asị Chukwu na ụmụ ga-emebiwo ụwa gị onye ebere ụmụ ga-emebiwo ụwa gị Chukwu na ụmụ ga-emebiwo ụwa gị onye ebere ụmụ ga-emebiwo ụwa gị ụwa nke ikere nye iwu nye ya udo mee ya ka o zuwe oke ya onye nwanyị dozie ụwa gị ebigo Chukwu na dozie ụwa gị onye nwanyị dozie ụwa gị ebigo Chukwu na dozie ụwa gị ụwa nke ikere ka ọ dị mma dị n'udo bịa n'ọṅụ nke zuru oke ma lee ihe mmadụ mere ụwa nke Chineke kere mmadụ mere ụwa ka ọ bụrụ ebe igbu mmadụ ka ọ bụrụ ebe ire mmadụ mee ya ka ọ bụrụ otu okwu ụra megharịa ya ọgbanyere ụgwọ ya otu ịkwansi a na-emekwa ya a na-ekwensu mekwa ya ekwara n'ihu kedupụtara na ọ bụ na-asị Chukwu na ụmụ ga-emebiwo ụwa gị onye ebere ụmụ ga-emebiwo ụwa gị Chukwu na ụmụ ga-emebiwo ụwa gị onye ebere ụmụ ga-emebiwo ụwa gị ụwa nke ikere nye iwu nye ya udo mee ya ka o zuwe oke Fellow Biafrans, lovers of freedom all over the world, I bring you a particularly sad news on this very day about the passing of my mother, Ugoeze Nmeme Kanu, who died on the 30th of August of this year in Germany. Anybody who met my mother or had the unique privilege of making her acquaintance will testify to her generosity, but above all, her devotion and love for Biafra. Not just for Biafra as a project, but for all those who are within it. She saw IPOB as her family and did everything that she could to ensure that this very struggle is where it is today. And as we all know, the events of the 14th of September of 2017 contributed immensely to her ill health, which unfortunately the doctors were not able to do anything about. A mother, as caring and as compassionate as she is, watching and seeing her children being killed, 28 of them in total, and having to see their dead bodies traumatize her to the extent that she took ill, from which she never recovered. We are grateful for your prayers, and on behalf of the entire Kanu family and IPOB worldwide, we are particularly grateful for all your good wishes and your prayers.
We ask you to continue to pray for us as we also continue to pursue this very noble effort to restore Biafra. Because that is the only way that my mother could be honored. That is the only way that she would want her memory to be honored. We are going to march on relentlessly until Biafra is restored. I did say on numerous occasions that I will sacrifice everything sacrificable to ensure that Biafra is restored. And today I can tell you that my mother has been sacrificed in this very process, and we are not stopping, we are not relenting. The most critical thing is Biafra. The most important issue facing us is Biafra, and that is what we are focused on, and that is what we are going to accomplish. And as I said earlier, that is the only way to respect her memory and to honor her. We thank each and every person, every group, every association that have made gestures towards us and have recognized that there is need for us to work together at this very difficult period to ensure that Biafra is restored. We commend all your effort. And for Biafrans all over the world, this very effort to restore Biafra continues. It is not going to stop. As I said, my mother died on the 30th of August, way before my trip to the EU, way before my visit to the UN in Geneva, way before my visit and travel to Japan, but we have continued to move on, and we shall continue to move on. And we pray for the safe repose of her soul in the bosom of Chukwukika, who we know will keep her, and from there she will watch over Biafra. And in our time, Biafra shall come. Thank you very much, and God bless.